Be anyị daalụ mma akọlụ na akụkọ travel ka nwanne anyị nwoke na nwanne anyị nwaanyị si wee ga travel fa agachazịa travel a ọ na-apụtazi okwu ịmago Japa syndrome a na-akpụ ya Japa syndrome nya bụ desperate to travel nya bụ fama ekwugbakkwugba nke nwoke dị 50 years nke nwaanyị dị 23 years old and o ji ụmụ na-abụ so ịma ihe na-eme mgbe dependent na-ewu n'ewu o wubegokwu na island kịta so ọ ndị island ka ebe ahụ ka ọ na-akpụ okwu kịta o wee sị na famil jakpa na island ịmago na ego fa na ana buru ibu ndị employer faji eme ego so a na-agị 10,000 pounds 20,000 pounds 15,000 pounds ị na-eketa anya ị nwere dị ga-enwere ihe ị ga-emezi bụ ịchọ chọọ ame kwụgbakwụgba ka enwee ike ka ego ụzọ na-agba unu at ya na unu na-anụ ndị mmelie dị too much ka o wee bụ na apụ nya desperate to travel o wee sị na employer ahụ amakwa na fa abụrọ di na nwunye feje atịcha gbachaa akwụkwọ na local gọọmenti mechie ihe niile a na-eme emechita akwụkwọ o wee meelufa work visa mechie elufa work visa ahụ nke nwaanyị bụ graduate ọ bụ ya chịtacha akwụkwọ niile nyanwa chịtacha akwụkwọ niile ịma ịbụrụ graduate ịma mmezi ayet a na-eme mana ọ bụrụ na ịbụrụ graduate ị ga-ene na ayet ọkwa ịma na ayet ọ na-arị arụ bifo apasị anya ndị ọ na-eli ego ọ sị na nke nwoke amara akwụkwọ nke nwoke ọnwa adịtị mgbe m onwe dị ka o si wee maa akwụkwọ ọ bụ nyanwa bụ graduate o wee jee chịtacha akwụkwọ ya emechie manarik mecheche ihe dị iche iche nyanwa bụ the main applicant nke nwoke bụ dependent so nwere pepa nke nwoke chita ọ bụ nyanwa chita pepa niile pepa ukwu pepa nta o wee sị na a na-afa n'ihe a na-afa bụ 12,000 pounds o wee sị na ya na onwe ya kwuru sorry ihe o si na a na-afa bụ 10,000 pounds ọ bụ 10,000 pounds ka ọ si na a na-afa nke nwoke kwuo 6 nya anwa kwuo 4 so abịalutezie ịma na ọ sị na onye ahụ enwere ọrụ nnyefe ndị onye bụ dependent ị ga-alụnwu ihe niile ị ga-alụnwu kapịnta ị ga-alụnwu mesin ị ga-alụnwu ka ihe a na-akpụ ya construction ị ga-alụnwu cleaning ị ga-alụnwu ihe ọbụla mana onye bụ men applicant o nwere ihe ị ga-alụnwu sọsọ kia and ọ bụ sọsọ 20 hours ka ị ga-alụ ọrụ in a week sọsọ 20 hours ka ị ga-alụ ọrụ in a week ya bụ onye bụ the dependent ị ga-alụcha ma 60 hours ị ga-alụcha ma 70 hours ị ga-alụ ma 100 hours ị ga-alụ kata ọlụ and ihe so gị na-alụ maka faji maka skill worker bịa the main applicant ị ga-alụlụli ọlụ kia iwu bụ na ị ga-alụ ọlụ kia ị yara alụ ọlụ ọzọ ọ bụ sọsọ maka kia ka ị ga-alụ and ndị kpọta afọ ọlụ enyere fọlụ nke nwoke wee jewele na-alụ ọlụ osi ọ na-alụ ọlụ na-alụkọ na-enweta ego ọ na-enweta chechiche nnọọ ihe lu 3,000 in a month na-alụ ihe ọbụla ọ fụrụ ọlụọ ma cleaning ma factory work ma bakery work o nwere nke ọ nara alụ nke pụta na ọlụọ ọ sị na nwoke akpọta afa amara na fa abụrọ di na nwunye mgbe ọ chọpụtazi na fa bụ di na nwunye ka nke nwaanyị bịazi na-akọwali ya na fa abụrọ di na nwunye na ọ na-afịazi arụ ka o tie mkpu o wee tie mkpu n'oke onu maka ọ bụ onye Igbo be anyị tie mkpu n'oke onu wee sị ya nya na ọ bụrụ ezigbote di gị nya ọ bụrụ ezigbote di gị ọ bụrụ na mma na ọ bụrụ ezigbote di gị mmadụ enye gị visa maka gịnị gị bụ nke nwaanyị ị ga-ata ezigbo afụfụ maka nwoke na nwaanyị ka a na-enye di ya na-alụ ọrụ na-ebute ego nwaanyị anọrụ na-alụzi obele 20 hours ọ bụ ka esi eme ka ezi ka isi wee jee kpọta mmadụ unu mee kwụgbakwụgba mee jonjoloko art and nke nwoke ahụ bụ dependent ya ndị onye ga na-egbu ego mma gị nwa na-alụzi obele ọrụ and enyere gị ọrụ ị ga na-achọzi ọrụ achọ na ị ga-atakwa afụfụ na ị ga-eji eze kpee ekwele ka ezi nke bụ nwaanyị dịka gị chi ezinụlọ ịbịa mee dependent iweli enye nke nwoke ka ịkwụghalịbazi akpala aka ka ezi ụlọ awụ ya ta mmiri na ọ mara ihe na ọ na-ezuzu so
ịma na akọwasịcharali ọfụma fa anara ama wee bịaba ọ bụ ya ka m jipụta kịta na-akọwasịla unu ọfụma ka unu malụ maka mgbe unu ga-abịa unu bido tibe mkpu bebe akwa ya bụ ọ sị na o melie na amara ama na ọ mara na ọka o si adị na o cheli na onye bịa na alụba ọlụ ma dependant ma chief applicant so ọ bụ dependant na-alụ ọlụ ma unu mee skill visa so unu na-abịa di gị ga-abụ dependant gị nwa abụrụ gịnị mee na applicant ka nwoke nwee ike lụọ ọlụ ọfụma so mgbe o bidozi wee gwaba nwoke okwu si ya na ọ na-afịazi arụ ya bịa ka o weta ego ka ọ na-asọpọtụ ya na ụmụaka na-abụ ọ rapụ n'ụlọ ma di ezigbo di ọ rapụ fa na-ebezi akwa were eze na-ekpe ekwele maka ego niile dị n'ụlọ ka a chịkọchịa wee meelufa ma visa ma flight ma pocket money ma ihe niile chịkọchịa with hope na elu alụtaba ego now anara alụta ego ọ na-atazi afụfụ nke ahụ bụ dependent ya bịa ọ bụrụ 500 every month ka ọ na-enye maka gịnị ọ nara ezigbo ego mgbe a na-eme dependent gị nwa akwụkwọ niile maka ọ bụrụ na ị chịtara akwụkwọ gị niile ọma njenene nwayet maka nke nwoke bụ itibọlịbọ nke emekọlụ gị na ya dependent ọ bụ itibọlịbọ ọ bụrụ na ị chịtara akwụkwọ niile gụọ akwụkwọ ịbụ graduate ịgụcha akwụkwọ and onye bụ graduate ọ na-azị eje enene ayet oke ma health care certificate ọ bụ nke nwaanyị chịtacha ihe niile ọ bụ nya nwa chịtacha ka ezi ka esi wee kụzie unu chaji 10,000 pounds iweta o weta 6 gị nwee wetazie 4 mba ihe oke eme bụ na gị nwa bụ chief applicant ọ bụ nya nwa aka akwụ ụgwọ ihe niile from A to Z ọ bụ nke nwoke ahụ aka akwụ ụgwọ ihe 10,000 ahụ ọ bụ ya aka akwụ ya maka oge chịtachicha akwụkwọ niile ma ọ bụ ọkwụọ 8 ịkwụọ 2 maka kịta nyanwa na-alụzi ọlụ nyanwa na-achịkọ ego gị nwee gbala aka ị na-akwụghalị osi ndị be anya na-eyuzi ọ na-alụzi ọlụ blak okekuola onye nwa ojeke onye isi ojeme onye nna ojefichiela onye nke ọzọ ụlọ o nwere ọlụ ọ na-adaghalị kịta ọ na-ewe iwe na-asị na ọ ga-ejekwa wepụ afa nke nwoke ahụ na-egekwe ntị ọ ga-eje wepụ afịa and o wepụ afịa na onwezi ihe ọ ga-eme na-enwe isi na otego ọ yọbali ya bịa nyeli aka ụgwọ ụnụ ya emego expire n'iri ọnụ ọ nara eli ya bịa nye aka na ọma bụrụ na ọ ka o si wee gbatakwuru o wee kwe ka ọ kwụọ 6,000 nyanwa akwụọ 4 andị ọnyanwa nwa akwụkwọ niile nyanwa bụ chief applicant nyanwa gụrụ akwụkwọ ya chịtara akwụkwọ niile ya mere ihe niile ana m ya akọkwala unu akụkọ maka ndị ga-eme ka ị ghara ime ụdị misteki ọzọ ndị ọzọ ikwuo oke ebe nke nwaanyị nyanwa gụrụ akwụkwọ chịta akwụkwọ niile nyanwa chịtara akwụkwọ niile ọ dị mma kedụ ka kesi ka enyi o kwesịrị ka ọ bụrụ 60-40 ahụ ka o kwesịrị ka ọ bụrụ 50-50 ka o kwesịrị ka ọ bụrụ 80-20 na mụnwa o kwesịrị ka ọ bụrụ nke nwoke kwụrụ ụgwọ niile ahụ maka onye bụ dependent ga-alụ ọrụ ma ọ bịa onye bụ chief applicant ndị kọmpani enyere ọrụ maka ọtụtụ kọmpani na-abụ bịaba abịa ịbịazịa ịchọba ọrụ n'oge na di gị lụbazie ọrụ gị nwa lụba obele ọ bụ ihe a na-eche na ọ bụrụ ezigbo di gị oke nyanwa na-eji ebuka ego niile gị nwee na-akwụghalị ịrapụ ụmụaka na-atọ ịrapụ n'ụlọ ya na di gị fa ewele eze na-ekpe ekwele ma ndị bụ unu na-ata afụfụ ịbịa ka ịtụta ego ka ificha efe iru kịta ọ na-asị o nwee ka o si ga-adụ relocate eto UK osi Ireland ahụ bata UK rapụ nwoke ahụ and ọ rapụ ya as dependent ya ọ ga-afị ya arụ ya bụ ọ ga-ejiri nwayọọ bịa akpa wee lalụ n'ute ego ahụ niile ị na-alụta n'ọlụ ma construction mana bakery mana cleaning mana ihe niile ị kwesịrị ka ị na-enye nwaanyị ahụ 1,000 every month ka o wee ghọrọ ada maka ichitiri ya ọfụma na nyanwa bụzi men applicant onwere sisi onwere kọpụ onwere afọ onye a ka o si na-akwụghalị na-ebe akwa na-adaghalị ebe niile ọ bịa ka o ji si ka ọ bịa gwa m ya maka o mekwa ihe ka a ghara isi ihe onye Igbo mere onye Igbo ibie
onye Igbo mere onye Igbo ibi maọbụ onupụ isi maọbụ si na ọ divorce gị kama ihe ga-eme nyame kama ka fa na-abụ gbara aka ana m akọsakwala unu ihe ka unu kee ikpe ihe m na-achọ ka unu bịakwuo bụ ka unu bịakwuo o kwesịrị ka fa ka ego 50-50 60-40 ahụ ọ dị mma ọ bụ na ọ dị mma isi na o kwesịrị ịbụ 60-40 maọbụ 80-20 maọbụ 90-10 nya o kwesịrị short ebe a chaji fa 10,000 pounds nke nwoke ahụ bụ dependent achịtara akwụkwọ niile ọ bụrụ ya mee health care assistant ọ bụrụ ya onwere ayet onye a mecheche ihe niile mee manarik chita ịma na ọ bụrụ na ị bụ graduate ime manarik eji ego eme narik eji ego eme ihe niile nke nwaanyị wee mechezie ihe niile ịbịa wee kwụzie 60-40 mba chitin dị ya oke na ọ mara ịma na elute wee mara sorry onu agụkwuo m ebe m na-ekwu nya bụ ịma na ọtụtụ ndị be anyị anọ n'ụlọ a na-eme ka abịa mara na ọka apụtabagodi oke kịta ọ mara na ọka o sigada kịta ọ mazi ka o sigada ihe m na-achọ igwu ya bụ nya bịa ka akpa nya wetebelie 1000 every month maọbụ 500 every month ọ bụ 3 ka o kwete nkwa mana ọ yara agbaba nwaanyị a aka o chitilie too much maka ọ bụrụ na o merie mma support ya ihe soli anya mee maka nke nwaanyị bụ the main applicant ọ bụrụ afịa anya wepụ ọkwa ewepụkwara afịa deport onye ma ọ bụ akwụkwọ ya niile adị kansụl a sị na udo ka mma ị ga-abịa ekpe ọ bụ ndị Igbo na ndị Igbo ọ bụ nke nwoke na nwaanyị ọ bụ onye Igbo onye mekwa elife akwụkwọ bụ onye Igbo andị onye ma elife akwụkwọ nwoke ma elife akwụkwọ na-eti mkpu na-asị ọ bụrụ na ọ ma na ọ bụrụ ezigbo di na onye akwa emelie na ọ ma na nke nwaanyị ga-ata afụfụ na mme na applicant ka ọ bụ andị ọ ma na fe enwere ọrụ ọ gwara ejenti na-edutefa na-enwere ọrụ na onye bịazịa nke nwoke ga na-alụzi ọrụ maka ọ dị ala awụ ịlụ ọrụ ebe ọbụla sọlịa nke nwoke bụ di ya dị ala awụ ịlụ ọrụ ebe ọbụla sọlịa mana nke bụ the chief applicant ọ dịrị ala awụ ịlụ ọrụ ebe ọbụla sọlịa so ọ ga-afịa arụ ọ ga-ekucha ọsụsọ tupu o wee nweta ọrụ andị ọ gwara ejenti na-akpọtafa mana ejenti na-akpọtafa agwarafa akọwasịtaralụfa ọfụma nwanne anyị nwaanyị si ọ mara ejenti agbagachie n'etiti o mere ka afụ the main employer ọ bụ ka abịa ka afụ the main employer wee tipụ mkpu n'oke onu wee si nke nwaanyị iyi atajikwa afụ ebe ọ bụrụ ezigbote di gị ga-asọpọtụ gị bak ya gị na ọ bụ di na nwunye ezigbote di na nwunye nya bụ ọ bụrụ na ọ bụrụ ezigbote di na nwunye nke bụ dependent kwesịrị ime the whole expenses so that ka nke nwaanyị wee nwee ego ji wee chele onwe now emere ihe the proper way ihe a ga-emezi bụ nke nwoke bịa ana m akpọkwa gị bịa kwụba nke nwaanyị ụgwọ ọnwa maka ihe o mere gị itie ndị be anyị unu kwuo na uche unu ma kwukwa eziokwu ndị ewonu nke sienu ma nye na anyị akara efu n'anya ka emesịa